Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. Ihe anyị ga-ekwu okwu ya taa wụ maka ịhụnanya. Ịhụnanya bụ love, okay? So ị chọrọ ikwu "I love you", ka ị ga-esi kwuo ya n'Igbo bụ ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. Okay? Ahụrụ m gị n'anya. I love you. Okay? So, and you then want to say, "I love you too." Ahụkwara m gị n'anya. Ahụkwara m gị n'anya. Ahụkwara m gị n'anya. So the kwara there is the two. You too, you see. Ahụkwara m gị n'anya. I love you too. Okay? Or if you want to say, "I love you more." Ahụrụ m gị n'anya karịa. Ahụrụ m gị n'anya karịa. Ahụrụ m gị n'anya karịa. Okay? Alright? Ngwanụ, ka ọ dị, ọ na-asụkwa Igbo, ka ọ dị.